Ferdinand Dozie Nwankwo Foundation amalitego ọzụzụ agba nke mbụ ndị ntorobịa na Anambra State. Ya bụ ọzụzụ nke na-aga n'ihu ugbu a na Ferdinand Dozie Nwankwo Center for Development and ICT dị n'Enugu Ukwu Council Njikọ Ọka dọtara imerime ndị ntorobịa si n'akụkụ Anambra Central dị iche iche wee gbakọ bụ ndị na-anata ọzụzụ ugbu a n'aka ọlụ dị iche iche dị ha mma n'obi. Chibụzọ Obidike jeleba afọ wee weta aka ịga n'ugbu a. Ubere ya bụ foundation Chief Dozie Nwankwo bụkwa onye bụbu onye nọchitere Njikọ Ọka Dunukọfịa nakwa Anọcha Federal Constituency na National Assembly. Ka ọ na-ekwu okwu, Chief Nwankwo kwuru na ICT bụ otu n'ime ihe ndị ọ bụ n'obi iwetara na ya bụ constituency ya, dịka o si wee kwu. Ịkwalite aka ọrụ nakwa mmụta bụ ihe ndị ọ na-achọ iweta site na ngalaba cosmetology, food processing, woodwork, fashion and designing nakwa hairdressing na ihe ndị ọzọ dịgasị iche iche. Ya bụ onye bụbu onye omeiwu onye kwuru okwu site n'aka Maazị Ekenechukwu Okoye kọwara na ya bụ ọzụzụ bụ maka ndị gosigoro akwụkwọ nakwa ndị aka gosira bụ ndị chọrọ ịbara onwe ha uru n'ọdịnihu. Ụfọdụ ndị ritere ya bụ ihe Nwaada Nnedi Nsọ Agụbuo onye nke si Abagana, Pascal Kenechukwu onye nke si Umuchu nakwa Eloka Nyamoko bụ ndị na-eto ya bụ amụma ma tokwa Chief Dozie Nwankwo maka inye ha ohere isonye na ya bụ ọzụzụ. Ndị na-enye ya bụ ọzụzụ na ya bụ ebe bụ Maazị Chukwuma Nwafọ nakwa Ogechukwu Rosemary kwuru na ọzụzụ ahụ bụ nke a na-anọ na ya emepụta ọtụtụ ihe site na akụrụngwa dị iche iche bụkwa nke a ga-abụ ụmụ ntorobịa ahụ mụsịa o nyere ha aka ha baa uru n'obodo.